ngwagbu ute oche nso ka anyị kene Chineke maka ọnwa ọfụ anyị ba tata June 1st 2026 ka anyị goo dedegwugwu ka anyị kene Chukwu agụghị onowu ọsụ mpụmpụ na akụnyere ụlọ the son of headmaster asị na ọ ga-abala anyị Chineke bịa nọnyere anyị asị na ihe ọnwụ na anyị na-achọ n'ọnwa ọfụ anụnwa anyị ga-enweta ya ife ọma anyị ga-enweta ya maka na ọnwa ọfụ ka anyị bana ya Chukwu bi n'igwe nwoke ogologo anyị ọgọdọ a na-akpụ n'ala biko gbata ka ịbịa nọnyere anyị n'ọjị anụnwa nke nna agọta ata yes so ụmụ onye iyi eke amaraghị Chineke anyị wee na-ayọghụ nekwe nnukwu ọkpa dị nọ na ngwuru anyị nekwe kirikịta ọkpa nọ na ngwuru anyị chekwaba onye ọbụla dịka nnekwu si ekpuru ụmụ ọkụkọ chekwaba anyị dịka ichekwuru iche si echi isi akwụ ọ ga-abalụ gị bụ onye okenye na-enene m ọ ga-asị na ọ ga-abalụ gị ihe adị ka nka gị bụ ikorobịa gị bụ agbọghọbịa gị bụ nwatakịrị ọ ya adịchala onye ọbụla mma mana si na-emekwa ezigbo ihe maka na onye na-emezi ihe Chineke a na-agọzie a sị na ya na-aga n'ihu maka na oke enwe na-ama n'ihu oke enwe a na-akwa amachighị azụ a sị na ọ ga-abala onye ọbụla Chineke wee na-asị gị etu anyị si wee dị iche iche nekwa iru m na ọ dị iche iru onye na-enene m dị iche etu aka mgbe anyị si wee dị iche n'iche bịakwute anyị ka ịza anyị ekpere anyị na-ekpe na ọ ga-adịkwa na anyị mma wee na-asị na onye ọbụla na-anụ olu m biko tinye m ise ịna-enezine maka na onye kwe chi ekwe ọ Chineke ka anyị na-akpọku tinye m ise ma amen dịka okpukperechi si wee dị ana m ekene onye ọbụla wee na-asị na ọ ga-adịrị anyị na mma egbuo n'iru anyị ga-egbute anyị gbuo n'azụ anyị ga-egbute ngụ ọbụla anyị ji eko nye aka na haịkwa n'anyị ọchụ anyị nwa ọkụkụ nwa ada nwa ọkụkụ nwere ngwongwo ọsọ anyị agbanaghị ajọ ihe ọbụla nwere ike ime na ndụ anyị maka na uriri si na aka ma isi ya asụ kọtọkọtọ na ite ofe kama ọchịchị ya ụzọ ya na dinta si wee gba ọsọ sị na ọ ga-abala onye ọbụla ikorobịa ịnọrọ Naijiria na-achụ ego ịnọrọ obodo oyibo na-achụ ego ya akpata ego oyibo ọya ekpere nna ekpere nsị na mụnwa ya akpatakwu ego oyibo maka na ahụ m anaghị asụ ya nsọ nke wee eziokwu ka m kwu gị nwa agbọghọ bụ ihe akpatakwu ego oyibo nne nwaanyị ya akpata okenye onye ọbụla nwatakịrị gbadokwa anya ruwe nne na nna gị isi ka ndụ wee too ogologo ọ dịkwa mkpa dị nne wee na-asị na ị ga-abịa nọnyere anyị Chineke nekwe m ezinụlọ anyị dị iche iche ka ichekwaba anyị ife karịrị anyị adakwasịkwana anyị ọnwụnwa adakwasịkwana anyị ọkwa ekpere anyị na-ekpe ọnwụnwa ya abịagoro ya nwere obere ọnwụnwa anyị agabiga pụta na ya kwenyeti ike na gị nwu Chineke dị ndụ na-enedo anyị anya mgbe na-asị na ọ ga-adịrị onye ọbụla mma nekwe ụmụ nwaanyị yes nke a special prayer eziokwu na ọjị anaghị anụ oyibo mana m asị nka ntinye nke a maka ụmụ nwaanyị niile na-achọ mkpụrụ nke afọ ọnwa June anyị batara ọnwa ọfụ anyị na-abata tata ihe enweta ife ọfụ na ndụ ị ga-atụ ime kuru nwa ị na-anụ ozi onu m n'efere mba ụwa biko tụsara m ozi a ọ dịkwa mkpa tụsa anya ọ ga-erutecha onye ọbụla ikorobịa na-achọ ego ọ ga-eji nwaanyị ihe enweta ego ahụ ihe eji nwaanyị gị bụ nne nwoke dị ka ibe m ị na-achọkwa ego ihe eji na-azụ ezinụlọ na-emenụ ka ibe m si eme maka na nwoke mmanya gụrụ ị na-anụ ihe nnekwu asị m nwoke mmanya gụrụ oje kuru mmiri ṅụọ ọṅụ adịra na ya wee na-asị na ọ ga-abara onye ọbụla omensi eme aja gị bụ onye na-achụgharị anyị aka ahụ iji eme nsị na-eme aja ya tụkwa ahụ n'ọnụ ọ bịara egbu ya egbu onwe ya onye fụrụ anyị sị na ọfụkpa anya atị m anya ahụ pịa ịfụ m ebe m na-eme ọfụma Chineke nọnyere m onye ọfụkwa gị nwa ebe ị na-eme ọfụma Chineke nọnyere sịrị na onye ahụ sị na ya afụkpa anya atị m anya ahụ pịa onye ji okpiri kwuru na-echeghị ọpụta ka ọkụ gburie eghu atị m ebe ahụ ọkụ echeghị ata ṅụọ onye mmiri ebe ahụ ngụ anyị ji eko nye aka na ịkwa n'anyị atụ m inine mịarụ nya mịarụ nwunye ndụ mmiri ndụ azụ maka na akpọ ọhụụ na-agbanwe nkụtụkọ eji anabụ isi ije anyị eje na-anata ọ ya dịrị onye ọbụla na mma unu nụrụ onu m ka anyị nchachikọ ọnụ wee yọọ Chineke maka ọmụrịcha June o nyere anyị tata June 1st sị na ọ ga-abala onye ọbụla anyị anọgide June a nọkpọ ọnya anyị afụ njedebe June anyị afụ njedebe anyị afụ njedebe arọ anụ anyị afụ njedebe anyị ụfọdụ na-asụkwa afọ a asụsụ dị n'iche n'iche wee na-asị na ọ ga-adịrị onye ọbụla na mma asụ nnukwu azụ kpata nnukwu nkụ obere azụ akpata obere nkụ wee na-asụ etu aka ha nwaanyị ka ọ na-ekokwasa di ya sị na ọ ya dịrị onye ọbụla na mma Chineke ya meela anyị ebele ọma ebumnobi anyị ọma ihe niile na-akpa anyị wee na-asị na m na-eyuzu this social media platform yes agụghị onowu ọsụ mpụmpụ page
wee na-eyuze as a point of contact. Ka m fụnata akwa na ọjị anaghị anụ oyibo. Onye ọnwụ na mkpa na-akpa na ụdị ọbụla n'ụwa Chineke bịa were ọnọdụ n'isi onye ahụ. A sị na onweghị m egbe egburu aja ngwuru anaghị afụ ngwele, nsị na onye ọbụla nwekwa na nsogbu, kama na ọ na nsogbu dị n'iche n'iche. O nwere nke na-akarịzị, o nwere nke na-awụ nnukwu ọnwa n'ebe ezinụlọ nọ. Nna biko bịa meela anyị ebele, zọpụta anyị na-ajọ ihe. Anyị na-eje na-abata wee na-asụ na ọ ga-adịrị anyị mma o semi ise, ọ ga-adịrị anyị mma ise. Anyị ga n'ọjị anụnwa wee na Chukwu okike ihe atọ ọjị a n'ogbe anyị ata n'ibe n'ibe site na Kraịst onye nwe anyị. Amen. Deje daalụ na ụmụnne m ise, daalụnụ.